na-esonyere anyị n'akụkọ ụwa na ESBS Enugu. Taa bụ Mọnde eke ma bụrụkwa abalị 6 n'ọnwa Mee nke afọ 2024. Biko sonyere anyị n'Enugu ESBS n'ọwa X nke ejibu Twitter mara. Sonyere anyị n'Enugu ESBS n'ọwa Instagram. Sonyekwara anyị na ESBS Enugu n'ọwa Facebook. Ma sonyeziere anyị na ESBS Enugu 042 n'ọwa YouTube. Ma binyekwara anyị aka subscription ka iwe na-enweta mgbasa ozi anyị n'uju. Abụ m Chidimma Ikemede, isi akụkọ. Gọọmenti Enugu steeti ejidela otu na-akapụ ndị na-akwọ ụgbọala ego n'okporo ụzọ. Otu ndọrọndọrọ ọchịchị People's Redemption Party kwuru ka a ghara iguzobe ụlọọrụ ndị agha mba United States na nke mba France n'ala Nigeria. Onyeisi ala Putin enyela iwu ka ebute ogbunigwe na-ekpochapụ mba dịka ndị ọrụ agha ha nọ mba Ukraine nso. Akụkọ n'uju. Ka ndị na-akọ ndị mere na steeti a. Ụlọọrụ ndị uwe ojii nke Enugu steeti akatọọla ogbugbu egburu ndị uwe ojii abụọ na ndị nche ogbe neighborhood watch atọ na ịga nke okpuru ọchịchị ụzọ ụwanị n'Enugu steeti. Ụlọọrụ ndị uwe ojii kwuru na mwakpo ahụ ekwesịghị iwere ọnọdụ. Onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na ọha na eze bụ DSP Daniel Ndukwe n'ozi ya kwuru na ejidela mmadụ atọ a na-enyo enyo ebe ndị uwe ojii na-esi imi n'ala ijidekwa ndị ọzọ sokpa nkata ọjọọ anụnwa. Ka ọ dị ugbu a ka kọmishọna ndị uwe ojii n'Enugu bụ CP Kanayo Uzuegbu kọwara na enweghị ihe kpaliri mwakpo ahụ. Ọ gara n'ihu nye ntụziaka ka e were ihe niile ụlọọrụ ahụ nwere n'uju chụọ ma jide ndị mere arụ a ka ekpee ha ikpe. Kọmishọna ndị uwe ojii gara n'ihu dọọ ndị ga-achọ inye ozi adịgboroja ma duhie ọha na eze ndị aka ha dị ọcha ụzọ aka na ntị ka ha kwụsị ikesa ihe onyonyo na-eduhie ma na-ebo ebubo na ndị ọrụ nchekwa na-agba ụlọ ọkụ ma na-ezukwa ngwongwo ndị obodo ahụ. Kọmishọna nyere ndị obodo ịga ọkachasị ndị so lụọ ọrụ ọjọọ ahụ tara isi ndị uwe ojii n'ọlụ ndụmọdụ ka ha nyefee onwe ha n'aka ndị uwe ojii na-egbughị oge ọbụla. N'ụzọ iji gbochie nnukwu nkapụ ego ndị nyere onwe ha ọlụ n'ụzọ iwu akwadoghị na-eme na ụzọ Abakpa na Transekulu ka gọọmenti Enugu steeti tinyere ọnụ na ya bụ okwu akpụ n'ọnụ. Ịgbata ọsọ enyemaka gọọmenti Enugu steeti gbatara bụ n'ihi ọtụtụ mkpesa nkapụ ego otu task force eguzobere n'ụzọ iwu akwadoghị na-eme ma bụrụkwa ndị na-agwa ndị mmadụ na ha na-alụ ọlụ na ụlọọrụ ministri na-ahụ maka njem okporo ụzọ, ụlọọrụ nchekwa dị iche iche na njikọ aka ọnụ. Ndị ọrụ ụlọọrụ ministri na-ahụ maka njem okporo ụzọ n'Enugu steeti mere nnyocha ahụ. Otu na-ana ndị ọkwọ ụgbọala ego n'ụzọ iwu akwadoghị ka Maazị Matthew Ugwuede bụ onye nke eji Mountain mara bụ onye ndu ha ma na-ebo ebubo na Enugu State Board of Internal Revenue site na RTEAN guzobere ha ịnata ego n'ebe ahụ, mana nnyocha emere gosiri na nke ahụ bụ okwu asị dịka ọ na-ekwu okwu n'ihi ọnọdụ ahụ. Ka kọmishọna na-ahụ maka njem okporo ụzọ na steeti abụ Maazị Obiọzọ kwunworo uchu gọọmenti steeti a dị na ikpochapụ ndị ọrụ agbero site n'ebe mepere emepe niile dị n'Enugu nakwazi na mpụga ya. Ọ gbara ndị bi n'Enugu steeti ume
na gọọmenti a ga-eso ụzọ iwu kwadoro lụọ ọrụ. N'akụkọ ndị mere n'ala anyị, onye ji ọkwa spika ụlọ nzukọ omebe iwu Edo steeti bụ Blessing Agbebaku kwụsịtụrụ ndị omebe iwu atọ ọrụ n'ihi ebubo ịkpa nkata iwepụ ya na ndị ọzọ n'ọkwa. Otu onye n'ime ndị omebe iwu a kwụsịrị ọrụ bụ Donald Okogbe bụ onye otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP n'aha ịchafụsi Akọkedetu, bụ onye otu osote gọvanọ akwụsịtụrụ ọrụ bụ Philip Shaibu, bụ onye ọ bụ naanị ya bụ onye omebe iwu na-ebinye ya aka n'akwụkwọ mkpesa nke eji chụọ Shaibu n'ọrụ. Mmadụ abụọ ndị ọzọ bụ Ade Emanku Isibo nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC n'aha ịchafụ si Esan North East 1 na Iyamu Bright nke otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP n'aha ịchafụ si Ori n'Owori 2. Agbebaku boro mmadụ atọ ebubo na ha dutere ndị dibịa omenala na ụlọ nzukọ omebe iwu ha n'abalị mbụ nke ọnwa Mee afọ a ịchụ àjà n'elekere mbụ nke ụtụtụ. N'ihi agha na-ebu megide omume ọlụọla na agbata oke ala mba na ibe ya, ka ndị uwe ojii ndị Niger jidere ekperima si ala Naịjirịa ama aha ya bụ Kacha Ala Maidaji n'akụkụ oke ala Ilela nke Niger. Dịka onye ọrụ nchekwa bụ Zagazola Makama si kwuo, Kacha Ala Maidaji wetara oke ụjọ na obi mgbawa nye ndị mmadụ na mgbago ugwu ala Naịjirịa n'afọ 10 gara aga. Onye ndu ndị ọlụọla ahụ ka e kwuru na ọ nọ ọlụ ọjọọ ya na mpaghara Ilela na-eyi ndị Tozai, Sabongari, Dana, Tolawom, Tudun Gudali, Bansatu, Dan Kadu, Takalamawa, Gidan Hama, Ambururu, Gidan Bulutu na ọtụtụ ndị ọzọ egwu n'ụzọ dị iche iche. Otu ndọrọndọrọ ọchịchị People's Redemption Party efela isi kpakakpaka megide iwebata ụlọọrụ ndị agha mba United States na nke ndị France n'ala Naịjirịa, ma dọọ aka na ntị n'ihi ihe ize ndụ dị n'ịtụ nchekwa ala mbọ. Comrade Mohammed Ishaq ji ọkwa odeakwụkwọ otu ndọrọndọrọ ọchịchị PRP dọrọ gọọmenti ala aka na ntị megide nkwekọrịta ọbụla ga-ebute iguzobe ụlọọrụ ndị agha mba ọzọ n'ala Naịjirịa. Dịka otu PRP si kwuo, ibute ụlọọrụ ndị agha ahụ n'ala a ga-eweta mmaja na nchekwa, gụnyekwara akpọmasị na ihe ndị ọzọ site n'aka ndị bi n'ime ime obodo dị iche iche nọ n'ala Naịjirịa. Gọvanọ ndị Ọshụn steeti bụ Ademola Adeleke ekwela nkwa ileba anya na mkpesa na-ekwu na-achụpụrụ ọtụtụ ndị Ọshụn steeti n'ike na Lagos ma debe ha n'Ilesha. Ozi mere ka amata na ọ bụ ndị isi ọchịchị Lagos steeti mere nke ahụ. N'ozi ọnụ na-ekwuru gọvanọ ha bụ Olawale Rashid ka o kwuru na gọvanọ Adeleke na gọvanọ Lagos steeti bụ Babajide Sanwo-Olu akpala ụbụbọ
maka ọnọdụ ahụ. Rashid kwuru na nnyocha emere gosiri na ụgbọala bọọsụ si Lagos dọwara ndị ntorobịa si Osun steeti n'ọtụtụ ebe dị iche iche dị na Ilesha. Na ESBS Enugu ka akụkọ ndị a si abịara gị, akụkọ ndị fọrọ ga-abịa na ịnachite azụ, biko apụkwala. Daalụ dịka ị na-aga n'ihu n'isonyere anyị n'akụkọ ndị fọrọ afọ. Biko sonyere anyị n'Enugu ESBS n'ọwa X nke ejibu Twitter mara. Sonyere anyị n'Enugu ESBS n'ọwa Instagram. Sonyekwara anyị na ESBS Enugu n'ọwa Facebook. Ma sonyeziere anyị na ESBS Enugu 042 n'ọwa YouTube. Ma binyekwe aka subscription ka igwe na-enweta mgbasa ozi anyị n'uju. N'akụkọ si mba ofesi, otu ndọrọndọrọ ọchịchị nọ n'isi na mba South Africa bụ The African National Congress ANC n'aha ịchafụ ehieriela ikpe onye chịburu mba ahụ bụ Jacob Zuma n'ihi ihe gbasara nchekwa. Otu ANC kpụpụrụ Zuma n'otu kọmitii ha n'ihi erubeghị isi nye iwu otu pati ahụ ma banyezie n'otu ndọrọndọrọ ọchịchị MK Party. O kwesịrị iwuchi n'ihu ha n'ụbọchị Tuesday, mana nke ahụ agaghịzi ekwe omume. Onye isi ala mba Russia bụ Vladimir Putin enyela iwu ka ebute ogbunigwe ọhụụ na-ekpochapụ mba dịka ogbunigwe mba Ukraine tụrụ gburu mmadụ 6 ma merụọ ihe karịrị mmadụ 30 ahụ. Na mmechi, onye ọma na-esonyere anyị, isi akụkọ ọzọ. Gọọmenti Enugu steeti ejidela otu na-akapụ ndị na-akwọ ụgbọala ego n'okporo ụzọ n'Enugu steeti. Otu ndọrọndọrọ ọchịchị People's Redemption Party kwuru ka a ghara iguzobe ụlọ ọrụ ndị agha mba United States nakwa nke ndị France n'ala Naịjirịa. Ebe anyị mekwara ka ịmata na onye isi ala Putin enyela iwu ka ebubata ogbunigwe na-ekpochapụ mba dịka ndị ọrụ agha ha nọkwa mba Ukraine nso. Biko gaa n'ihu na-esonyere anyị n'ọwa X nke ejibu Twitter mara n'Enugu ESBS. Sonyekwara anyị na ọwa Instagram n'Enugu ESBS. Sonyekwara anyị n'ọwa Facebook na ESBS Enugu, ma sonyere anyị n'ọwa YouTube na ESBS Enugu 042. Binyekwara anyị aka subscription ka iwe na-enweta mgbasa ozi anyị n'uju. Abụ m Chidimma Ikemede, Laroju.